Akwụkwọ nke Job isi nke 6. Job zara wee sị, ọ bụrụ na ọ tụọ ihe mwute m nke ọma, ma tinye ihe mwute m n'ihe nguzozi, ugbu a ọ ga-adị arọ karịa àjà nke oke osimiri. Ya mere okwu m na-agbọ agbọ, n'ihi na akụ nke onye pụrụ ime ihe niile dị n'ime m. Onye nsị ya na-agbaji mmụọ m. Egwu Chineke ga-awakpokwa m. Ịnyịnya ọhịa ọ ga-ekpe ekpere mgbe o nwere ala? Ka ehi ọ ga-agbọ agbọ mgbe o nwere nri? A ga-eri ihe nrụsie na-enweghị nnu, ka ọwa ụtọ dị nnọcha nke ọgbọ. Ihe ndị mkpụrụ obi m jụrụ imetụ aka dịka nke daịfụ bụ nri m. Ọ bụrụ na m nwere ike inwe ọchịchọ m, ma ọ bụrụ na Chineke ga-enye m ihe m chọrọ, nke ahụ bụ na Chineke ga-ebibi m, na ọ ga-ahapụ ya aka ya wee bepụ m. Mgbe ahụ, m ga-enwe nkasi obi. Ọ bụ ezie na ọ na-ata m ahụhụ n'ihe mgbu, ọ naghị azọpụta m, n'ihi na agọnarịghị m okwu nke onye nsọ. Ike dị aṅaa ka m ga-eguzogide? Ma ọ bụ gịnị bụ njedebe m? Ma ọ bụrụ na m ga-agbatị ndụ m, ike m ọ bụ nkume? Ma ọ bụ anụ ahụ m ọ bụ nkume? Ọ bụghị eziokwu na enweghị m enyemaka n'ime m, na-anapụwokwa m ike. Onye nọ n'ahụhụ kwesịrị ka onye agbata obi ya kasie ya obi, mana mmadụ ahapụwo egwu nke onye pụrụ ime ihe niile. Ụmụnne m aghọgbuwo m dịka iyi, dịka nke ndị ojii. Ebe mmiri na-asọ asọ, ha na-agafe, ma n'oge na-adịghị anya ha ga-akpọ nkụ ma na-aka nka. Mgbe ọ kpọrọ nkụ ka ọ ga na-aga, ha na-apụ ebe ha nọ, ma ọ bụ ha na-apụ n'ụzọ ha na ụzọ ha. Ha na-apụ n'anya ma nwụọ. Ndị na-aga Tema lere ha anya, ndị na-aga Sheba na-echere ha, ma ha nwere mgbagwoju anya. Mgbe ha nwere olileanya, ha bịara ebe a, ma ihere mee ha. Ugbu a, unu ndị nọ ka ha, unu ahụwo ihe otiti dị egwu m. Unu atụwokwa ụjọ. Ọ bụ n'ihi na m sịrị, kpọtara m ihe, ka ọ bụ n'ihi na ị nyere m ụgwọ ọrụ site na ihe onwunwe gị. Ị napụrụ m n'aka ndị iro, ma ọ gbapụtaghị m n'aka ndị aka ike. Kụziere m ihe, m ga-ejidekwa ire m, meekwa ka m mara ebe m mere ihe ọjọọ. Olee otú okwu ezi omume si sie ike? Gịnịkwa ka onye ọbụla n'ime unu ga-ata ụta? Unu chere iweghachi okwu unu na okwu ndị nọ n'ahụhụ dị ka ifufe? Ị na-eweda iwe gị n'ahụ nwa mgbei, ma gwuo olulu maka enyi gị? Ya mere, leenụ anya, n'ihi na agaghị m agha ụgha n'ihu unu. Biko, tụgharịanụ ka ajọ omume ghara ịdị. Laghachinụ, ka m na-ekwu, unu ga-ahụkwa ezi omume m n'ụzọ ahụ. E nwere ajọ omume n'ire m. Ọ bụ na ọnụ m abụghị ngosipụta nke mwute?